Ndewonu ndị ọma, ndewonu agbụrụ ọma. Aha m bụ Ugochi aka Krịsta ndị Igbo. Achọrọ m ịchịkọta ihe dị na mkpụrụ abechi Igbo maọbụ mkpụrụ abịdị Igbo. Enwere ọtụtụ afa a na-akpọ ya. Onwe ndị na-akpọ ya mkpụrụ edemede, onwe ndị na-akpọ ya mkpụrụ asụsụ, onwe ndị na-akpọ ya mkpụrụ ụda asụsụ, onwe ndị na-akpọ ya mkpụrụ abechi, ndị na-akpọ ya mkpụrụ abịdị. Mkpụrụ ọbụla abịa n'asụsụ Igbo ekere mkpụrụ edemede ụzọ na-abụ, ya bụ ụda ume na mgbochi ume. Abịa na mgbochi ume ekere gburu na-abụ mgbochi ume mkpị na mgbochi ume nge. Abịa na ụda ume ekere gburu na-abụ ụda ume mfe na ụda ume arụ. Abịa na ụda ume mfe, ebe anyị nwere that is a, o. Abịa na ụda ume arụ, ebe nwere i, o, u. Matakwa na abịa na ụda ume na asụsụ Igbo, o nwere iwu na-ejikọ ha, iwu ndakọrịta ụda ume, iwu na-ekwu na ebe ị na-ede ụda ume mfe, mkpụrụ edemede a dị na ụda ume mfe, ị gaghị ekwe ka ọ gakọ na mkpụrụ edemede ahụ dị na ụda ume arụ. Kedu ihe na-ekwu maka ya? Ihe na-ekwu buo ebe anyị nwere ụda ume mfe a, o, u, ị na-ede mkpụrụ okwu gị, ịbịa kịta na ịchọrọ ịkpọpụta mkpụrụ okwu ọhụụ, ma ọ bụrụ na ị na-agụ ihe ọbụla gbasara Igbo edere ede, ị ga-afụ na ọtụtụ mkpụrụ okwu ha dere na akwụkwọ ha na-etikarị iwu ndakọrịta ụda ume. Iwu ndakọrịta ụda ume dị ezigbote mkpa na ihe ọbụla gbasara ụda ume n'asụsụ Igbo. Mara na a na-eti n'etiti, ị nwere ike iti n'etiti mkpụrụ okwu gị gbochi ume, iweta ụda ume mfe mkpụrụ abụọ, ị nwere ike itinwu mgbochi ume n'etiti maọbụ na mbido maọbụ njedebe, ihe ndị bekee na-akpọ prefix, interfix and suffix. Thank you so much. Ka ọ dịbanụ na-asụ n'asụsụ Igbo. N'asụsụ Igbo anyị dị ezigbo mkpa. Ka ọ dịnụ.